ndị be anyị na m anabata unu ọzọ n'ihe mmemme nke GCK kwa ụbọchị n'ihe mmemme nke taa. N'ezie, achọrọ m ime ka anyị mata na nwere ozi pụrụ iche wee nye anyị. Ma tupu anyị aga n'iru n'ozi nke anyị nwere n'ụbọchị taa, m ga-amalite site n'ịkọrọ anyị otu akụkọ ihe mere n'oge gara aga. O nwere otu ezinụlọ nke kwadoro ịga njem nke nlereanya. Dịka ha na-akwado njem a, ha wee zọbanye okwu n'ebe a ha na-eme nlereanya. Ka ha na-abata, nwoke nke na-elekọta ebe ahụ na onye bụ udu ndị njem wee nọdụ ọdụ wee tụziere ha aka ihe ha ga-eme na ihe ha ga-eme na ka ha ga-esi wee kpaa agwa dịka ha na-anọ n'ime ogbe ahụ ha na-eme nlereanya. Ma otu onye n'ime ha bụ onye nwere oke ọnụnọkụ n'obi wee kpapụ ngwa ngwa ha na-amalite njem a wee na-agagharị wee ruo n'ebe nwere ndagwurugwu ebe ọ ga-abụ mmadụ elezi anya, ọ ga-esi ebe ahụ daa wee merụọ arụ nke nwere ike ịkpọtara iwetara ya ọnwụ. Dịka ọ na-aga n'otu ntabi anya, ụkwụ ya wee zọpụ, ọ fọrọ obere gosi ebe ahụ wee daa. Ọ kara abụ onye nwụrụ anwụ. Ma ekele dịrị Chineke na onye a na-edu ha njem nọ nso wee dọghachite ya azụ. O nwere ezi ihe mere ya. Mana ihe anyị na-amụta ebe a bụ na nwa amadi nke na-edu ha njem onwe mgbe ọ tụgharị wee bagharị ya mgbasị, adọrọ ya aka na ntị, ilezi anya ihe na-agwara gị na ya mere iji wee chiji aka wee gbuo onwe gị. Ọ nabatara ha nke ọma n'ihi na ọ matara na oke na ọrụ o nwere bụ ọ bụ naanị idu ha njem, ọ bụkwa ejisi ike hụ na ha bụ ndị echekwara nke ọma dịka ha na-agarị n'ime ebe ahụ. Ihe a bụ ihe ga-eji wee maa atụ tụnyere ihe Kraịst mere anyị, na Kraịst bịara wee nwụọ n'ihi anyị ka ọ napụta anyị n'ọnwụ nke ebi ebi na ntaramahụhụ nke ọkụ ala mmụọ. Dịka onye mgbasa ozi ọma nke a ma n'aha ya bụ onye ọzụ atụrụ Kumuyi na-abịa ije n'anya ozi ugbu a, ọ ga-eme ka o dokwuo ha anya ọbụnadị ihe gbasatara ihe Kraịst mere n'ihi anyị. Gee ntị nke ọma ka irite uru n'ozi a nke o ji na-abịa. N'akwụkwọ ndị Rom isi 3 amaokwu na amaokwu 22 ọ sị, ma ọ bụ ezi omume Chineke site n'okwukwe ekwere na Jizọs Kraịst nke dere ndị niile kwere ekwe, ndị niile dere gị, dere ụwa niile, ndị niile kwere ekwe, n'ihi na ọ dịghị ihe dị iche. Ngwa na amaokwu 23 n'ihi na mmadụ niile emewo gịnị? Emehiewuo, ha adịghị erukwa otuto Chineke. Amaokwu 24 a na-ewerekwa amara ya na-agụ ha na ndị ezi omume na onyinye efu site na mgbapụta ahụ nke dị n'ime Jizọs Kraịst. Mmadụ niile emehiewuo, mmadụ niile chọkwara ka a gụọ ha na ndị ezi omume. Ọ dịkwa mkpa ka a gbapụta mmadụ niile, onye ọbụla mmezu nke amara Chineke dị onye ihu na onye azụ mkpa. Ọ sị na agụrụ anyị na ndị ezi omume site na amara ya, site na mgbapụta ahụ nke dị n'ime onye Kraịst Jizọs. Na amaokwu nke 25 onye Chineke chere n'iru ọra mmadụ ka ọ bụrụ ihe ejuru ya obi, ihe eme ka obi ya dajụọ, ihe bụ ihe ga-ekpuchi wee sachapụ ihe niile bụ mmehie, mgbapụta nke mmadụ niile site n'okwukwe ekwere n'ọbara ya, igosi ezi omume ya n'ihi mgbaghara mmehie niile emegherere n'oge gara aga n'oge nnagide nke Chineke. Na amaokwu 26 ka o wee gosi ezi omume ya n'oge dị ugbu a ka m kwuru, ka ya onwe ya wee bụrụ onye ezi omume, bụrụkwa onye na-agụ onye ahụ na onye ezi omume bụ onye nọ n'okwukwe ekwere na Jizọs Kraịst. Ọ dịghị onye ọ gụpụrụ, ma nwoke ma nwaanyị, ma onye ukwu ma onye nta, ịkpa oke adịghị n'ebe Chineke nọ. Onye ọbụla nke kwere na Jizọs Kraịst dịka ị na-ekwere na ya n'ụbọchị taa, tụkwasị ya obi, nwee okwukwe n'ebe ọ nọ, onye nwaanyị Jizọs Kraịst ga-enye gị mgbaghara mmehie. Nwere onwe erutewo gị aka. Mmezu nke nkwa Chineke niile dị iche iche nke na-adịghị agha agha eruwo gị aka n'ụbọchị taa n'aha Jizọs. Cheta, anyị nọ n'ebe a na-akpọsa ike nke Chineke nke eluigwe, onye pụrụ ime ihe niile. Ngwa tụgharịa uche banyere Chineke. Anyị na-ekwu maka Chineke, anyị kwenyere na Chineke, okwukwe anyị dị n'onye naanị na Chineke. N'ebe ya onwe ya nọ, ọ bụ onye pụrụ ime ihe niile. N'ọlụ ndị ozi isi 5, ọlụ ndị ozi isi 5 ana m agụ amaokwu nke 30. Lee anya ihe ọ na-ekwu n'ebe ahụ.
Chineke nke nna anyị ha mere ka Jizọs si n'ọnwụ bilie, onye unu onwe unu gburu na-akwụba ya n'elu osisi. Onye unu onwe unu gburu, unu onwe unu bụ ndị ole? Ndị mbụ ndị Juu, ndị kpọgburu Kraịst n'elu obe, ndị mere ka ọ nwụọ. Unu onwe unu gburu ya wee kpọgide ya n'obe. Nke abụọ, unu onwe unu nke gị nwa so n'ime ya. Ọ bụ na ị meghị, agaraghị akpọgide Kraịst n'obe. Ọ bụrụ na ị bụghị onye mmehie, agaraghị enwe onye nzọpụta. Ọ bụrụ na ị meghị ihe ọjọọ, Kraịst agaraghị anwụ n'elu obe nke Kalvarị. Mmehie gị kpọgburu Kraịst n'obe, nnupụ isi gị kpọgidere Kraịst n'obe, ajọ omume gị, agwa ọjọọ gị, nnupụ isi gị n'ebe Chineke nọ kpọgidere Kraịst n'obe. Ọ nwụrụ ka iwe ghara ịnwụ. Akpọgidere ya n'obe ka a ghara ịkpọgide gị n'obe, ka ikpe ghara ịma gị. O buru mmehie gị, ntaramahụhụ nke mmehie gị, ibu arụ nke mmehie gị, njọ gị na mmehie gị niile, ụgwọ ọlụ nke mmehie gị. Kraịst bukọtara ha niile n'isi ya. Ọ bụ n'ihi mmehie gị ka eji kpọgide ya n'obe. Ọ bụ mmehie gị kpọgidere Kraịst n'obe, onye unu gburu wee kwụba n'elu osisi. Amaokwu 31. Nke a bụ ịma mma na ebube nke amara Chineke. Lee ya, onye ahụ ka Chineke were aka nri ya welie elu. Ọ bụghị ha, onye ahụ. Ọ bụghị Kraịst na ndị amụma, ọ bụghị ha, ọ bụghị Kraịst na onye ọzọ. Naanị ya, onye ahụ. Naanị ya bụ onye mgbaghara mmehie si n'aka ya. Naanị ya bụ onye esi n'aka ya enweta nzọpụta. Onye ahụ ka Chineke buliwore elu. Lee ya n'ebe ahụ. Ọ bụ na mmadụ buliri mmadụ elu, ndị obodo ya ma ọ bụ ndị nke ya buliri ya elu, ma Kraịst bụ onye Chineke n'onwe ya buliri elu. Onye ahụ mmadụ buliri elu achịtaghị aja n'ebe Kraịst nọ. Ọ bụ na ndị mmụọ ozi buliri mmadụ elu, Chineke wee bulie onye nke ọzọ elu. Onye nke a mbuli elu nke ndị mmụọ ozi achịtaghị aja n'ebe mbuli elu nke Kraịst nọ. Ọ bụ na okpukperechi, asị m okpukperechi nke gị ebulie mmadụ elu, ma Chineke nke eluigwe wee bulie Kraịst elu. Mbuli elu nke okpukperechi achịtaghị aja n'ebe mbuli elu nke Chineke nọ. Okpukperechi nke ndị obodo, nke ndị ime obodo, nke ndị obodo mepere emepe nke ụwa niile achịtaghị aja ma ị were ya tụnyere mbuli elu nke Kraịst, nke ebuliri ya elu site n'aka Chineke. Chineke buliri Kraịst elu ka ọ bụrụ onye nzọpụta gị. Asị m na Chineke ebuliwe Kraịst elu ka ọ bụrụ onye nzọpụta gị. Ọ sị na onye ahụ ka Chineke were aka nri ya welie elu. Aka nri ya ka o ji welie ya elu, bulie ya elu, ịbụ onye ndu na onye nzọpụta. Lee nke anya, inye Izrel nchegharị na mgbaghara mmehie. N'ezie, ọ na-akpọ gị oku ka ichegharịa. Ọ na-edu mkpụrụ obi gị, duru mmụọ gị, duru ndụ gị bịakwute Chineke, ikwupụta mmehie gị, sị, ọkwanụ mmehie m kpọgidere Kraịst n'obe. Ọ bụ mmehie m kpọgidere ya n'elu obe Kalvarị. Mmụọ nsọ Chineke na-enye gị mwute maka mmehie gị, nchegharị site na mmehie gị. Mgbe ahụ mmụọ nsọ Chineke wee kpọrọ mkpụrụ obi gị, ọ ga-eme ya n'ime ndụ gị taa. Ọ na-akpọkute gị n'ebe Chineke nke eluigwe nọ. Ị ga-abịakwute ya. Ị gaghị ajụ ọkpụkpọ oku ịhụnanya Chineke, mmụọ nsọ Chineke nke na-akpọkọta gị abịakwute Chineke, n'ihi na Chineke ebuliwo Kraịst elu ka ọ bụrụ onye nzọpụta na onye mgbapụta, na inye gị mgbaghara mmehie na nchegharị pụọ na mmehie. Taa dịka na-abịakwute ya, dịka na-abịakwute onye nwe anyị site na onye nwe anyị Jizọs Kraịst, ọ ga-agbaghara gị mmehie gị niile. Ọ ga-ehichapụ mmehie gị niile i mere n'ụwa kpamkpam. Dịka a na-ege ntị n'ozi ọma,
o nwere ihe ndị pụtara ihe ndị anyị na-amụta ugbu a site n'ọnụ onye mgbasa ozi ọma nke mbụ bụ na Jizọs Kraịst bụ onye bịara nọchite ọnọdụ anyị, inye anyị olileanya nke ndụ nakwa inye anyị nnapụta. Nke abụọ bụ na anyị na-ahụta Jizọs dịka onye pụrụ ime ihe niile, onye dị ike na ọbụnadị ide nke ndụ ndị na-ekwe na ọbụnadị nzọpụta nke o wetara. Ihe a bụ ihe anyị ga-elere anya dịka anyị na-aga n'ihu n'ozi a, na ihe anyị ga-elekwasị anya ka o nwere ike wee dịrị anyị na mma ka anyị gaa n'ihu. Ana m echeburi na abụ m onye ezi omume, ma ugbu a ama m na mmadụ niile emehiewo, ha adịghị erukwa otuto Chineke. Achọrọ m obi ebere Chineke. Ị chọrọ ya? Welie aka gị elu. Onye nwe anyị gọzie gị, ọ hụwo gị n'ebe ahụ. Onye nwe anyị ga-agbaghara gị mmehie gị niile imeworo n'aha Jizọs. Dịka ị na-eweli aka gị elu, biko guzo ọtọ ebe ọbụla ị nọ. Ị nọ n'ụlọ gị, guzo ọtọ n'ebe ahụ. Ebe ọbụla ị nọ, ị nọ dị n'ụlọ mkpọrọ, guzo ọtọ n'ebe ahụ. Ị na-ege ntị n'igwe redio, guzo ọtọ n'ebe ahụ. Ị na-ege ya n'igbo onyonyo telivishọn, guzo ọtọ n'ebe ahụ. Ebe ọbụla ị nọ, onye nwe anyị na-ahụ gị ebe ahụ. Ị chọrọ nsọpụta, ị chọrọ mgbaghara mmehie, onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Si n'ajọ ome gị ahụ pụta, si onye nwe anyị, biko gbaghara m, mmehie m na-ewute m. Ana m abịakwute gị taa maka nzọpụta, maka mgbaghara mmehie, naanị ịdabere n'obi ebere gị. Guzoro ọtọ n'ụkwụ gị. Ana gị kpere gị ekpere ugbu a. Chineke nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Amaara m n'ezie na gị nwa bụ Chineke zitere anyị onye nzọpụta bụ Jizọs Kraịst ka ọ bụrụ onye nwe anyị na onye nzọpụta anyị. Anyị maara na ihe niile o mere n'elu ebe nke Kalvarị bụ n'isi mmadụ niile guzo ọtọ n'ebe a, n'isi onye ọbụla nke na-arịọ maka mgbaghara mmehie, si n'ịhụnanya gị na ebere gị na ịma mma gị. Gbaghara onye ọbụla n'otu n'otu n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị ka amara Chineke, ka mmụọ nsọ Chineke gbaa ama n'ime obi ndị a n'otu n'otu, n'isi mmadụ niile n'ebe a, na-edabere na ihe Kraịst mere n'obe Kalvarị, na-agbagharawo mmehie gị, na amamikpe nke mmehie na-ewezugawo ya, na ntaramahụhụ nke mmehie, ntaramahụhụ ebighị ebi nke gara adakwasị gị, na-ewezugawo ha niile site na mkpọsa nke okwu ya, na-agbagharawo mmehie gị, azọpụtawo gị. Ọṅụ nke nzọpụta ka a ga-enye gị ugbu a site n'aka mmụọ nsọ Chineke. Ekele dịrị gị onye nwanyị n'ihi mgbaghara mmehie a. Ekele dịrị gị Chineke n'ihi nwere onwe a. Ekele dịrị gị onye nwanyị n'ihi nzọpụta. Anyị arịọ n'aha Jizọs. Welite aka gị elu ugbu a. Ngwa ngwa anyị na-akpọku aha Jizọs. Iwenu eme n'ikpeazụ, ihe ịrịba ama ga-erutewo gị aka. Ị dị njikere ugbu a? Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'ihi onye nwaanyị Jizọs Kraịst. Anyị na-ekele gị n'ihi na anyị maara na ị hụrụ anyị niile n'anya. Kraịst Jizọs, ị nwụrụ n'elu obe nke Kalvarị ka iwe zọpụta anyị, mee ka anyị nwere onwe anyị, ka iwe gwọọ ọrịa anyị niile, ụdị ọrịa ọbụla nke dị n'arụ anyị. Ya mere onye nwe anyị, ana m ebute mmadụ niile a n'iru gị. Ihe ọbụla ọ sọrọ ya bụrụ ụdị nhụju anya, ụdị ọrịa, ụdị nsogbu nke ha na-agabiga, metụ ha aka, gwọọ ha ọrịa ha n'aha Jizọs. Onye ọbụla n'ebe ọbụla nke na-abịakwute gị maka ọgwụgwọ nsọ ike nke Chineke, onye nwanyị ka ọ bịakwasị ha ugbu a. Mee ka ha were onwe ha kpamkpam, tọpụ ha n'agbụ niile ọbụla, wezuga ọrịa ndị ha sị na adịghị agwọta na ndụ ha. Ka ugwu niile nke ọrịa na-adịghị ala na nsogbu niile, onye nwanyị gị bụ ugwu, ka ewezuga gị n'aha Jizọs. Onye nwanyị ma arịọ gị n'isi mmadụ niile, n'aka nri n'aka ekpe, n'ihu na azụ, n'ebe anyị nọ, onye ọbụla nke arụ na-adịghị, ma ndị nọ n'ọwa ozi maọbụ n'igbe onyonyo telivishọn, onye nwanyị weta ọgwụgwọ nsọ nye onye ọbụla, nnapụta anya onye ọbụla,
ọgwụgwọ nsọ nye onye ọbụla. Ugbu a Chineke anyị mezuo ya, emezuo ya, anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike ịdabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.